USB driver mount. A na-ebulukwa mmadụ n'ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmalite eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmalite eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọnda mbaki, ndị oche ya dị fọnda mbaki. Fọdụ sikara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, obodo ụka adịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmalite eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu, nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị taata bụ ụbọchị Eke. Asị m na Eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Asị m echeche ihe ọjọọ ya eme anyị ya bụ nri. Asị m na ilo na-asị na-egwu ada, ọfọ na ogu enwere mgbochi. Asịrị m ihe anyị eri bịa ihe eri anyị bịakwana. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kwuoro anyị ume, ya pụta ihe ka ndị gbaworo anya fịa. Okwu ndị Igbo ji ajụ ogu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị nke ọma ka mere anyị n'ụbọchị taa. Ise n'ụbọchị taata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma, what you must know about Akaliogheri negative energy. Mana bifo anyị gaba n'iru, maka ndị ọpụta abụ izi ha na-afụ m, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, ọkwa dị mkpa bụ ị na-enere ihe onyonyo anyị, na-agbasa ozi gbasara eziokwu TV, na-agbasa ozi gbasara ozi anyị na-agbasa n'ọdịnala Igbo
using our social media handles. Nkụzi anyị na-anọ inwekwara ike ijekwa gị na our YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Nwekwazị ike ịfịa na other social media handles anyị. Then nke ọzọzi bụ ọ bụrụ na ị nwere any advert ị nwere, you can chat me direct. Yes. Nke ọzọ bụ ịnezi anya na our screen, ihe enwe ike ịfụ our phone numbers. Yes, ihe zigara ozi. Nke ọzọ achọrọ m ịkụwa maka aja anyị na-achụ n'igwe nke ọnwa Julaị ka na-aga n'iru. Ndị niile sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo na ụbọchị ikpeazụ n'ọnwa Julaị, nke ọnwa Julaị ya. Nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 1. Anyị kwuru na ọ ga na-agụsị 30 days, that is ofu ọnwa. So nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 1. Ndị na-esonye na ya bụ aja amarịgo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ iji isonye na ya bụ aja a na-achụ kwa ọnwa. Aja ayiri n'igwe, aja esi na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Aja anyị na-achụ na temple, etu esi eme ihe bụ ịfọwọdụ ya 3 prayer request, email donation token to the account number. Ịchatizi anyị na WhatsApp anyị, prayer line anyị, ka anyị gwa gị other details I need from you in order to book you. Yes. Ọ bụrụ na ịfọwọdụ ya prayer request, anyị na-present here to the entities of powers in the temple, na-achụzi aja na-aga ọfọ n'isi gị ka ọnwa ahụ maka ya ọnwa gara aga. Ọnya bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọzi bụ inwezi ajụjụ ọbụla ị nwere dị nnukwute mkpa na ịchọrọ iso na ihe gbasara aja a na-achụ kwa ọnwa. Chaatị m na WhatsApp 08057837672. Then ka anyị gabazie n'ilu n'isiokwu anyị ji maka ya wee bịa. Nke ọzọ dị nchọ dị ka ihe ọrụ before emechie mụ and still soliciting for support of my friends and well-wishers all over the globe to support my daughter in the stage 5 of the contest that is going on in Film House Africa, where my daughter Queen Desire is contesting as one of the contestants na Anyabo Asomumpi. Please support her. How to vote? Akuzigomia. A vote is 100 naira. If you want to vote, go to our program. Iga Fuebe Debelo. Phone number, the organizers. You can vote to their Fidelity Bank account and forward the evidence to their WhatsApp group to confirm that your payment is for Queen Desire. Or you can chat me privately on my WhatsApp number if you want to support her. Then chat me on WhatsApp 0805-7837-672. Then I can get my line and go say my care web. On what work is in my advert or you want to partner with us, chat me on WhatsApp 0805-7837-672. Man, I'm for counseling and the consultation. You can do so. Now on the screen, you have phone number there. Send the message to that phone number. I'm going to send their message na our hotline. Ihe a chọrọ ịkọwata atabo Akaliogheri negative energy. I wee kwuo na Akaliogheri bụ negative energy. Gịnị bụ Akaliogheri? E nwere Akaliogheri mmụọ, nwa Akaliogheri mmadụ. N'etu ndị be anyị si asụ, ọ nwere ka ị ga-abụ ịbụrụ onye na-eme omume dị aṅa. Your way of life is of a forever person. Here about a forever. Somebody that did not achieve anything. You cannot even take the person serious because of the way the person behaves. Rabbi, Arabonya Akaliogheri. And when he can't go, I say Akaliogheri mother, he said, say Akaliogheri mother, say Bapu. So whenever they said Akaliogheri mother, say Bapu, you are put a you are not a progressive person. Even when you are in the Danya, only Mona, be here on the pull down. So you talk is when Akaliogheri more, guessing what Akaliogheri mother. Akaliogheri mother, only when you can come and achieve. Or what broke way Akarono.
ihe niile ọ na-eme ewu mmebi. Etu a ka esi nwekwa Akaliogheri mmụọ. So ọ bụrụ na mmadụ nọrọ n'ụwa, o nwere nke onye ahụ mere achieve, o nwere nke onye ahụ kpakọrọ ọnụ, etu ahụ esi ewo ya bụ onye, etu a ka esi nwekwa ụfọdụ ndị mmadụ ndị nọkwanụ na-ebi ụdị ndị dị etu a. Akaliogheri bụ ọ bụrụ na spiritual Akaliogheri abụrụ na those negative forces ndị ọrụ ha bụ ide eweta downfall. Ọ na-abụ ekwuo gbasara ihe na-ebute ogbochi dị iche iche, ndị mmadụ obi ndị mmadụ a na-agbaje na ndị amoosu. Ọ bụrụ sọ ndị amoosu, enwere other negative forces, nke Akaliogheri bụ one of the forces. They are like phantom spirits. Ndị a bụ Akaliogheri bụ some of those negative dark souls that did not achieve anything while they are here on earth. When they pass on in the spiritual realm, they continue where they stop, continuing bringing the stability, destabilizing things. Their own is backwardness. What they are bringing is bring him down. For the fact that they did not achieve anything while they are here on earth, and they now swore that since we did not achieve anything here on earth, that no human, I repeat, no human will achieve anything meaningful. So you can see their work. Akaliogheri work is spoiling things, bringing negative energy. So they are negative force. Now, and when negative force have taken over you and everything that concerns you, it will be bringing downfall and so many negativities. And then when some certain things he gave me, you brought Akaliogheri to yourself. Do you get? Yes. For the you brought Akaliogheri to yourself. Ọ bụrụ na ị na-ebi ndụ negativity, ị ga-enwetara onwe Akaliogheri. Ị na-ebi ndụ negativity, ị ga-enwetara onwe Akaliogheri. Ịghọtara ya? Example, ọ bụrụ na egbu nwoke na-ejekwu nwoke ibie, ihe ị na-eme ewu, ị na-ebi ndụ distorted lifestyle. So for so deep, you will be attracting those distorted souls and therefore attracting more negative energy to yourself. So some certain things na I want to ebe mmadụ nọ, ụfọdụ ndị mmadụ a na-eboye ndị mmiri. Onwe ndị ya nọrọ etu ama, both sense in the dream, downfall, disappointment, and so on. Ọ na-eme n'ebe ndị mmadụ nọ, asị na ndị mmiri. Onwe onye ya bụ na ọ sị na business ya na onye na mmadụ kwuche okwu business, olu okenye ego, ya enwe dream, and ya nwecha awe dream, that is the end of that contract. Sometimes ihe niile a na-eme na abụrụ ndị mmiri. Sometimes some of these things, yes, that disappointment in their face, that downfall in their face in your marriage, that downfall in their face in your business, abụrụ necessary na ndị mmiri na-eme. Ụfọdụ abụrụ ndị otu gị, ụfọdụ abụrụ ya spiritual associate, mana nke a bụ na ọgụ nwachi aka gị kotara onwe gị. You attracted those negative energy to yourself. Attract form more about phantom spirits. The idea to torment you. Ụfọdụ nwere ike na-asị na mmadụ na-agwọrọ ọgwụ bụrụ ọgwụ. Ụfọdụ si na ndị amoosu, nwere nwere ike ma ya bụ na ndị amoosu ọ bụrụ na ọgụ nwa. Maka ndị Igbo si, he who fetched anti-infected firewood invited lizard to his house. Ọ kpara nkụ ahụhụ siri ngwere bịara ọrụ. So what am I saying? Now what you are passing through today might be as a result of what you attracted to yourself. Yes, sometimes if you are a woman, you are sleeping and having lost feeling to your fellow human. What you are trying to do is that you want to live life that distorted life. You want to live life that is against the natural norms. Yes, you are bringing distortion in creation. Now, when you are a man, you are lusting after another man. What you are doing is you are distorting your thought vibrations. Well, what you are doing is that you are corrupting your spiritual vibes by thinking about what is not normal.
So what am I saying? Whatever, I'm telling you what you must be doing in order to avoid attracting Akaliogheri spirit to yourself. Sometimes obodo ndị mmadụ na-asị na ndị village na-agwọ ọrịa ọgwụ na-emerie nke a na-emerie nke a, but some of those things sometimes you attracted it to yourself. And I can tell you what you must do in order not to attracting those negative forces to yourself. One, you must avoid living life that is against natural norms. And when natural process, which work over. And the ones you begin to lose after you follow says, now even working, you are distorting the spiritual vibrations around you. And believe in me, when you are distorting the spiritual vibrations around you, you are making yourself vulnerable to every attack, because you are already giving yourself out to phantom spirits. Those phantom spirits, when they get rid of you, they can crumble your business, they can crumble your marriage, they can crumble your goodies coming to you. Because you know why? You gave room for that. You gave room for that. So what am I saying in essence is this: pay attention to your spiritual forces. Make sure you don't live life that will give room for those negative forces to locate you. Don't do what is abnormal. Don't do them. Sometimes some people keep on blaming people. Some will even be blaming their uncles in the village, that their uncles have seized their destiny. Somebody can be able to take what that belongs to you or hypnotize you for the fact that you gave room to that. If you stand firm to do the needful, believe in me, nobody will take what rightly belongs to you. That's what I'm telling you. So what you will do, you must avoid those negative vibes that will attract those negative energies to you, because those negative energies are harmful. Enwere Akaliogheri dị iche iche, enwere Akaliogheri ndị mmiri, nwa Akaliogheri ndị elu ala. So ị nwere ike imetara onwe gị ihe otu ndị mmiri, ndị Akaliogheri ndị mmiri, ndị ọrụ ha bụ spoil. Maka na agwara gị ihe ọbụla Chukwu kere, o kere ha oke na nwunye, kee njọ na mma, kee ezigbo na ajụ ya. So aka onye wetara, o nwere ndị anjelu nke Chukwu, ndị ọrụ ha bụ inye mmadụ aka onye wetara. Aka ọbụla i wetara ewere so gị. Aka ọbụla i wetara ewere so gị. So what am I saying? Make sure na ị dị enye aka na-ewetara onwe gị negative aka. Because negative aka ahụ i wetara onwe gị is what you deserve. And when those things begin to return back to you, you might start blaming one person or the other. So I can tell you, it's very easy for somebody to hypnotize you because he gave a hand to it. If there is no negative energy around you, believe in me, that occultic person will not be able to have a contact point in order to hypnotize you. But you know what happened? You first contaminated yourself. That is why they are using that contamination, because they are that negative energy. Negative energy attracts negative energy. Because you, on your own, because of the way you live your life, you have already attracted Akaliogheri spirit, negative vibes around you. So therefore, negative forces can easily harm you. And it can easily be hypnotized because you already have contact, negative thoughts and contamination around you. Let me give you an example. If you want to see waste bin in front of your house, begin today to dump waste in front of your house. Once you start doing this, other neighbors will help you keep dumping more refuse in front of your house.
But if you over clean your environment, beautify them with flowers, I can even tell you that there is a way your environment will be over clean. Nobody even if your environment is over clean, believe in me, even after drinking pure water, nobody will have mind to drop a sachet of pure water on the ground because of how clean the environment is. So the same thing is what is happening in the spiritual realm. Once your spiritual vibes are too corrupt, believe in me, it will attract more contaminated vibes and filth. And when they close your spiritual part, believe in me, you will be facing a huge fight with phantom spirits. And those phantom spirits, their work is to destroy. So I can tell you that this you are blaming in the mirror. This you are blaming your ancestral home. Let me tell you, some of you are blaming that why we are not progressing in the family is as a result of what our forefathers did. Their forefathers did not do anything. Yes, I agree that there is some evil forefathers. I agree. But some of you that are pointing blame to your family root, the problem is not your family root. The problem is you. Yes, go on, Nemanja. The problem is you. The problem is that you attracted phantom spirit to yourself because you refuse to do the needful. You attracted it by the time you started sleeping with that your nephew. Yes, that's your cousin. You are sleeping with. Don't you know by so doing in a man's son, you have already bringing distortion. On your age, son. Yeah, you have desecrated the land. Yes, you brought the distortion and the contamination and the Akaliogheri to yourself. You attracted the phantom spirit to yourself. And they man on it. You will be a cut or dear. He will weak go, you will weak a browse ya. And then I browse ya. In the going young one put me your place. Aha, ị ga ngwa buru mmiri na ụdị ka imechazie ya ka echizi ka ọ hapụzie die si n'ọsọ gị. Ị ghọtara ya? Ịma ihe ị na-eme gị nwa ọnya na-enye gị nsogbu. Don't stop blaming your forefathers. Some of you etinyego aka nwoke ị na-ejekwu nwoke ibe gị, nwaanyị na-ejekwu nwaanyị ibe gị. Ihe ị na-eme butere ụchụ n'ọtọ n'ọnụ ụzọ gị. Ị nwere ike na-eblem ndị mmiri. Ọ bụrụ ndị mmiri, nwaanyị ibe gị anyị na-edina, nwoke ibe gị anyị na-edina. Onye agbata oji abụ na kpoo n'abalị ị na-alụ nrọ ebe ị na-enwe mmekọ unnecessarily. Ihe ndị ị na-eme ihe na-eso ebutere nnachi gị azụ. Because human heart is like camera. Human heart is like camera. Whatever you pictures in the morning is what will give you maybe when you are asleep. So what am I saying? That thing that is bringing negativity to you might not even be caused by people outside. It might be you. Yes, you are the one that caused it. Because if you don't maybe had an also, if the secret go the land. So as na emabo kenye na asoke mani jeze keri umazi. If you don't want any contamination, don't do those things that will contaminate you. Yes, don't do those things that will contaminate you. Now, if you don't want to attract those negative things will destroy you. They will destroy your marriage. They will destroy your path. Even when you're in Ruji, money na happen to you na banilo. MSC na diga happen. MSC na marriage ga crash. Ndimiri is not responsible. He had responsible but na gwa bu mmadụ kpara nkụ ahụ si ngwere bịara ọrụ. Ọ gwa bụ onye bụ ụzọ destroy your marriage gị banye. Ide ejekwu nwoke ọzọ n'ilo. The same thing bụ gị nwa. So the way you live your life you need or life you get without no blessing, because life you distort your past. And don't distort all your past, a man need to go vulnerable to every attack. Even when somebody hypnotize the game or male small child, your path is contaminated.
and you don't want any spiritual forces, because if there is any good altar that is protecting you, that good altar, yes, we tell you not to do evil. I know there are so many altars all over the world, but any good altar, and a good altar, and an evil altar, any good altar will always advise you never to step on toes. Key will avoid the evil mumu. Every good altar will always tell you not to step on toes, not to do those things that is considered abominable for your own well-being. Akaliogheri is negative forces. Those forces that did not do well, and they swore that they will keep on patronizing people of like minds. So if you want to avoid those Akaliogheri spirits that is bringing downfall to you, and going forward, stop saying no on the mmiri. One on the mmiri na-edi stop gị. Kama ọ bụrụzie na iwe onye mmiri mana iso negative force, anyị mani attract negative energy from Akaliogheri ndị mmiri. All ndị Akaliogheri ndị mmiri a na-apunish gị, na-enye gị what you sow back. Therefore, you are blaming the entire marine. The entire marine has no problem with you in order to torment you. But ndị Akaliogheri ndị mmiri, ọ ha na-agbanyere you people. So therefore, the mermaids, the water sprites, those good elements has nothing to whatever you are passing through in the mmiri wise. Instead, it's because you have already distorted your spiritual part. That's why the Akaliogheri ndị mmiri na-agbanyere you people. You understand? How about zero of him? You in the mmiri niile asị. Ka m kwụsị ebe a, kwụsị mma akọwa masa ndị mmiri, you will learn a lot. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri, WhatsApp 08057837672. Ka ọzọzi bụ ọnwụrụ ị na-esonye anyị na our television channel Eziokwu TV, na anya na ya screen, ị ga-afụ nọmba ị ga-akpọ na phone, ma ọ bụ nọmba ị ga-esendịrị meseji for WhatsApp messages ka ọ dịrị gị mma. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwuo m okwu ngozi n'ụbọchị taa, si na ọ ga-adịrị unu niile mma. Agụọ m ụfọdụ isi ndị friends of the temple and ndị isi ndị children of the temple and our fans all over the world. A sị m na onye chụwara unu ga-ada, onye unu ga-achụ ga-ada, onye chechara ihe ọjọọ ya eme unu ga-eme onwe ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Remain blessed. Thank you. Ọ dịkwa echi niile.